ahụrụ ndị Fulani armed n'ebe azụ ya ndị Umunobo ụzọ Ọkadamkpọ. About 8 of them armed. When I'm actually this time, as I'm making this voice note and this video, because na kwari baro a pretend na he na go o kariki he biara zuro shi nwatakịrị bụ chi n'ime trọk ya ga-akwaja ọ ga-abụ na Chukwu nyere aka na bịa jite. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha Asịrị FM, aka ma bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị si n'obodo Igogoro n'Enugu Ezike nke nọ n'ime okpuru ọchịchị Igboeze North na steeti Enugu wee nweta, bụ ihe onyonyo na-egosi onye ugwu a, onye aboki, bụ otu onye n'ime ndị a na-agagharịwa wee na-atụtụ mkpọkọrọ igwe na alumina ndị otu ya nke ama dịka iron condemn makwanụ akpakara tingwom dịka ọtụtụ n'ime anyị na-akpọ ha. Ya bụ nwa ikorobịa dịka ndị obodo si wee kọwaa na ha gụgbara ya mgbe ha hụrụ ọ gara wee tọrọ otu nwata ha ị na-ahụ ebe a, wee tọrọ ya bụ nwata tinye na akpa wee donye ya n'ime trọk ahụ ha na-akwagharị, ha ji akwagharị mkpọkọrọ igwe ha na-atụtụ. Ha bụ ndị obodo Igogoro Enugu Ezike wee gụgbanụ onye aboki ahụ wee tiwe mkpu kpọwa ndị ọrụ uwe ojii na ha hụnube ụdị nke a na mbụ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere bụrụ oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyụ anya na ya bụ ihe onyonyo ma ahụ ka o si wee gaa na ya bụ obodo Igogoro n'Enugu Ezike. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya. Ndị Hausa sị na ọ ga-aga n'Enugu Ezike. Ihe na-eme na Igogoro 1 Enugu Ezike ọ na-ebo na-eme na n'Igogoro 1. Ndị Hausa na-akwagharị baro a pretend na he na-ego o kariki he biara zuro shi nwatakịrị bụ chi n'ime trọk ya ga-akwaja ọ ga-abụ na Chukwu nyere aka na bịa jite. Ọ na-ebo na-eme na n'Igogoro 1 Enugu Ezike. Gana be ndị Enugu Ezike ga-eme ndị Hausa. Ndị Hausa kwadote ndị Enugu Ezike na nke ikpeazụ na zuru oshi nwa wo mee chi na trọk nwa ga-abụ ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Na-etufughị oge, ihe onyonyo ọzọ anyị ga-enyo anya na ya bụ ihe onyonyo gbasakwara ndị ugwu a, bụ ndị a na-eze, ndị a na-aya na mpaghara dị iche iche nke obodo Naijiria. Ya bụ ihe onyonyo bụ kamgbe mkpụrụ ụbọchị abụọ gara aga ka m nwetara ya, mana ihe mere na-ewepụtabeghị ya ebe a bụ na ana m ajụ ajụjụ ka m mata kpọmkwem ebe ya bụ ihe onyonyo si wee pụta, maka na onye mere ihe onyonyo ahụ ọ kọwaghị ya bụ obodo ka anyị ga-esi wee ghọta ya. Obodo ọ na-akpọ aha ọ sị na ọ bụ n'Ọkpụ. O nwekwara ụfọdụ obodo ndị ọzọ kpọchara ma Ụmụnnọbọ. Ọ na-adị m ka ọ bụ na steeti Imo ka ya bụ obodo dị, mana ọ bụrụ na ọ bụghị ya, onye mara obodo ahụ ya dịnyere anyị na ngalaba okwu. Kedu ihe mere ebe ahụ? Ndị obodo nọgidere nnọọ wee tie mkpu, onye ọbụla gbara apụtawa n'ama obodo nke ama dịka town hall makwanụ village hall. Ewe na-akọwa na ha hụrụ ndị ugwu bụ ndị Fulani, ndị ji egbe, ndị kwadoro ọfụma, ihe ruru mmadụ 8 dịka ha batara n'obodo ha. Ewe na-ebe wee na-asị nke a ha bụ ndị ugwu chetere obodo ha na ha amaghị mgbe a ga-awakpo ha, ha amaghị ihe ha bụ ndị omekome bụ n'uche. Ewe na-etiri ndị obodo ha niile, ma ndị bi n'ụlọ ma ndị pụrụ mba, onye ọbụla gbata ọsọ enyemaka. Ha sị na ha nwere ụmụ ikorobịa ndị nọ n'obodo mana onweghị agbaghị aka achụ ihe na-ata arụ. Ha si onye ọbụla nke ọbụla iji gị tụkọta ka ha mara ihe ha ga-eme wee chekwa obodo ha. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ka anyị nyekwa anya n'ihe onyonyo nke ahụ ka m pụtakwanụ. Biko nụ ihe ka anyị hụrụ ogbulo, ahụrụ ndị Fulani armed n'ebe azụ ya ndị Umunobo ụzọ Ọkadamkpọ. About 8 of them armed. When I'm actually this time, as I'm making this voice note and this video, the whole use of Oku now hollow now, even the chairman, here and the youth Oku. Here and the youth Oku.
Look at Honda Kennedy, chairman of Okwemeke, Mr. Kevin again. Onye ahụ gbara nga ahụ youth president ndị Ụmụakụrụ because chairman ọkwa akpọọla the neighboring village. Ma ndị Ụmụakụrụ, ma ndị Akalovo, ma ndị Ụmụọcha. Here chairman ndị Akalovo. We are waiting for their use. I shall join your hand. Ihe ndị Ụmụebeka anyị ndị ọkwụ. Amara ihe a ga-eme ka ndị ghara ịrọ anyị off because anọ very close to us na ndị Fulani. Ịma na last week nwa ndị Ebeka anyị nwere ihe a n'ime ọhịa Ebeka anyị ichesi my way. Anyị onye m intention nwe jụ bịa mahu today by this time, this kind of afternoon. So we are looking for what to do to make sure that they take place and invade our village this night. So ụmụọkwụ nọ nga na o nwere ndị nụchi ebe ama ebe here we are all anyị ka agbakọ now planning on what to do. Please, we are calling on everybody. Ndị ọkwụ ndị anụ ya biko na-ehepụ anyị kpe hụrụ ndị YouTube gbakọ nga nwee anything ị nwere ike hụ one tissue ihe ndị eji nga no good arm they je face in there and ndị hụrụ nwa ahụ ebe anụ ha apachahụ AK-47 ejoba in the village nwee ihe anything na ị nwere biko you push to come to our rescue. Ọwụ naanị owu ije ga-ebi taa biko anyị need really equipped here we need immediate response biko here ọkụ general ọkụ assembly hall ka anyị gbakọ now waiting for ụmụnne anyị ndị ka Akalovo chairman Akalovo abịarụla here youth president chairman ndị Ụmụakụrụ dị aware o sendela the youth president of Ụmụakụrụ ọnụ here waiting for ndị ka Ụmụakụrụ youth anyị na-check on what to do on how to attack these people to send them out from our village ka ghara anyị merụ ndị Beka anyị ahụ ma ụmụ nwaanyị ndị ka eje ọrụ assistance today nwee nwaanyị Beka anyị ga-abafe ime ya eje ọrụ and ihe farming season until anyị amara the fate and the intention of these people. Please ụmụnne m abikono ọkwa ikirichala nke ahụ ụmụnne m o subirilanụ a sị m ebe a na-ekwu okwu ichekwa obodo ebe a na-ekwu okwu na o nwere ndị iro bụ egbe wee bata n'obodo kedụkwanụ ihe eji mmanya ahụ hụrụ n'iru ndị ahụ nọ ala ebe ahụ eme. Mana ka m wepụgodo anya na nke ahụ ka ekwu ihe dị mkpa. A sị m ihe ọbụla onye jikwa ya dowe ya n'akụkụ, ihe ọbụla iji karịrị ka ị ga-esi echekwagodo obodo gị ka ị ga-esi azọpụtagodo obodo gị dowekwa ihe ahụ n'akụkụ. Ndị obodo niile kpakọwakwa isi ọnụ, ndị obodo niile jewekwa n'izu kpawakwanụ nkata ihe unu ga-eme wee chekwa obodo unu. Ọ bụghị sọsọ obodo a anyị kiriri ugbu a ka ha bụ ndị ugwu nọzi, ndị a agbaala anyị gburugburu, ha nọzi ebe niile wee na-asị obodo niile unu marakwa ihe unu mere onwe unu, ma ndị bi n'ụlọ ma ndị pụrụ mba ma ndị nọ ala bekee. Ọ bụrụkwa na ebe ahụ ị kpọrọ be nna gị ị mara ka isi wee too, ọ na-abụ ichetacha ka isi wee na-agbagharị ebe ahụ niile, ị na-enwekwa olileanya na otu ụbọchị na ị ka ga-alachi azụ na be nna gị. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, kpọwakwa ndị ụlọ unu, kpọwakwa ndị obodo unu, unu chịkọwakwa isi ọnụ mara ka unu ga-esi ahazi ọrụ nchekwa n'obodo unu. Ma unu na-ahazikwanụ ọrụ nchekwa, ọ bụghị ndị ọrụ nchekwa pụta ha awụsa aka chewe mgbe ha bụ ndị Fulani pụtara ịlụso ha ọgụ tupu ha lụso ọgụ maọkwanụ tupu ha mara ihe ha ga-eme. Unu họkwanụ otu ọrụ nchekwa. Nke mbụ bụ ịgagodu chụpụ ndị niile bi n'ọhịa nọ n'obodo unu. Ọhịa niile nọ n'obodo unu, unu chụpụ ndị niile bi n'ọhịa, maka na mmadụ anaghị ebi n'ọhịa. Mmadụ isi zuru oke anaghị ebi n'ọhịa. Wee na-asị obodo ọbụla unu marakwa ihe unu mere bụ unu, maka na ọ bụrụkwa na ejighị ugbu a bụ ụtụtụ chụwa ya bụ ewu ojii, chie ejiwela eji. Agaghị m akpọzi ugbu a ụtụtụ, maka na onye ọbụla nwere agụgụ isi na-echeta ihe ọfụma ga-echeta kamgbe afọ ole nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu malitere tiwe mkpu a. Mgbe ahụ ka m ga-akpọ ụtụtụ, mana ugbu a chi ejiwela eji. Mana ka anyị wekwara ugbu a anyị ka na-ahụtatụ ihe igwe wee chụwa ya bụ ewu ojii, maka ma o nweghị ihe ọbụla ndị Igbo mere ugbu a n'afọ ole na ole na-abịa abịa, IDP camp ga-akakwa nkụ n'ala Igbo. N'afọ ole na ole na-abịa abịa, ọtụtụ obodo ga-agbapụkwa n'ala Igbo. Ugbu a anyị na-ekwu ọtụtụ obodo agbapụla agbapụ, mana ndị ka ga-agbapụkwa agbapụ ma o nweghị ihe onye ọbụla malitere ugbu a mewe ka ga-ebukwa ibu. N'etufughị oge, o nwere ihe onyonyo m ga-achọ ka anyị nyoo anya na ya. Ihe mere m ga-achọ ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo, aga m ekwu ya ma anyị kirichaa ya,
mana ya bụ ihe onyonyo si na steeti Edo wee pụta bụ na otu n'ime IDP camps ndị nọ na ya bụ steeti. Onye na-ahụ ebe a bụ otu nwa ikorobịa onye Cross River ka onye Akwa Ibom steeti, onye nke ama dịka Baptist Nature Kitchen eji isi nri wee mara ya. Na ya bụ ihe onyonyo o wee na-egosi ebe ọ gara inye ọtụtụ ụmụaka ndị nọ na ya bụ IDP camp bụ ndị ruru mmadụ 3,000 dịka o si wee kọwaa n'ọnụọgụ nri bụ ndị sirila n'obodo ha wee gbapụ n'ihe gbasara ajọ ọnọdụ nchekwa. Ka anyị anya na ya bụ ihe onyonyo ka mpụtakwanụ. We are live at IDP camp Edo State. I want you to know that over here in this camp, they have more than 3,000 underprivileged children. I made a video the other day to tell you that we are in Edo State and we would love to feed so many children. Someone directed us to this camp. We came to make inquiry and they gave us opportunities for us to cook for their children. So we are finished cooking and look at the children here. They are much. I want to spend days with them. I want to cook for them every single day for at least 1 week. I would love you to... Ikirichala nke ahụ. Ụmụnne m ndị Igbo. Ọkụ nna ahụ ọnọdụ ndị a nọ na ya. Ọkwa it doesn't matter nke anyị na-asụkarị n'olu bekee. Onwe ihe na-eme nke ahụ enweghị ihe o mere. Nothing dey happen. Ọkwa ụdị akparamagwa ka ndị ahụ niile ji wee soro ihe gbasara okwu ndị Fulani a na-ekwu wee ruo mgbe a chụpụrụ ha be ha. Na ha agaghị emenwu nke ahụ, na ndị Fulani apụghị ime nke ahụ wee ruo mgbe ha mere ya. Ọkwa otu akparamagwa ahụ ka ndị ahụ niile, ndị obodo ahụ niile ji wee soro ya. Mgbe na-asị ndị aka ji akụ niile enwere n'ala Igbo, ndị niile na-eriju afọ, ọ bụghị ma ịkacha obodo niile jide ego tupu ịtụnye n'ihe gbasara ichekwa obodo gị. Asị m ka anyị jụkana onwe anyị ajụjụ. Ala Igbo a anyị niile na-ekwukwa n'okwu ya ugbu a, ala Igbo anọọlakwa kamgbe ihe karịrị 1 nde afọ, more than 1 million years ka nkwudebegede ebe ahụ. Ndị mụtara anyị, ndị nna nna anyị ha, ndị ichie niile ndị biwere n'ala Igbo biwe aka fere aka, si n'aka fere aka o weruo anyị aka. Ha bụ ndị anyị na-ahụta dịka ndị na-agaghị akwụkwọ, ndị na-amaghị ihe ọbụla gbasara Western development, mana ha chekwara ala Igbo, chekwaa ya o weruo anyị aka. Wee na-ajụzi, ọ bụrụ na anyị megide ihe a niile anapụ anyị ala Igbo, kedu ihe anyị ga-akọrọ ndị anyị na-amụta nke anyị? Anyị megide, anyị were ụdị akparamagwa I don't care wee megide anapụ anyị ala Igbo, chụpụ anyị n'ala Igbo, kedu ihe anyị ga-akọrọ ụmụ anyị? Ọ dị mma, na-etufughị oge, ihe onyonyo ọzọ ngachọkwa ka anyị nye anya na ya bụ ihe onyonyo si n'aka otu onye ụkọchukwu, onye nke ama dịka Pastọ E.S. Emeka, bụ onye nke buru amụma wee na-akọwa na ihe ọ hụrụ na ya bụ amụma nke o buru dị njọ. O wee na-asị onye ọbụla kpewere ndị steeti Enugu ekpere, si kpewere ụmụaka ekpere na steeti Enugu, na ọ hụrụ na amụma ebe ha bụ ndị omekome bụ ndị Fulani ga-apụta na ụlọ akwụkwọ praịmarị na steeti Enugu ga yọkọrọ ọtụtụ ụmụaka anyị ndị gara akwụkwọ. Ọ na-asị onye ọbụla gbado anya ma sị kpewere ndị steeti Enugu ekpere, karịsịa ụmụaka ndị praịmarị. Ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo na-etufughị oge ka mpụtakwanụ. Men of God, women of God, people of God, all college of people, pray for Southeast students, primary school students. The Fulani herdsmen are coming to attack primary school students in a school. They will pack all the children, Fulani herdsmen. It's going to happen at Enugu State. It's about to happen in Enugu State. Fulani herdsmen, they will barge into the school premises and they will carry all our children here in Southeast Nigeria, here in Enugu State. They will pack all of them, both male and female. Some of them will not survive. Fulani herdsmen. I'm talking about Fulani herdsmen. Government of Enugu State should do something.
Say, God in heaven, save our children from the hands of the terrorists. Here in Southeast, all the Southeast, in West, in North, all the parts of the country, save them, oh God, in the name of Jesus. Akwa ikirichala nke ahụ. Ọ dị mma. Onye ụkọchukwu daalụkwa, Pastọ E.S. Emeka, daalụ maka izipụta ya bụ ozi dịka isi wee kwuo, ozi mmụọ nsọ ziri gị ọkwanụ ihe gosiri gị na mmụọ. Daalụ maka ya. Ọ na-asị Chukwu gọzie gị. Chukwu na-akwara ekele maka ya bụ mkpughe nke ama dịka revelation. Mana ebe nna aghọtachaghị bụ ebe ahụ si kpewere Enugu ekpere, si kpewere ụmụaka ndị praịmarị ekpere. Mgbe na-ajụ, ọ bụ ekpere ga-eme ya, ọ bụ ekpere ga-echekwara anyị obodo nke anyị na-ekpekwanụ kamgbe a mụrụ anyị? Kedu ihe na-eme? Ekpere dịkwa mma, mana ọ bụghị mgbe ị hụrụ na ndị iro gị ji egbe wee na-abịa, jiri mma, jiri ngwa ọgụ wee na-abịa, i were sọsọ ekpere sowe ha. Ana m asị na akụkụ ahụ aghọtachaghị m ka isi wee kwuo ya, makwanụ ọ dabachaghị m na ntị. Mana n'aka nke ọzọ, o nwere ihe onyonyo anyị ga-enyo anya na ya ugbu a, bụ ihe onyonyo si n'aka nwanne anyị nwoke bụ Pastọ Paul Eneche, onye isi ndị ụka Dunamis, bụ ebe ọ nọ na-enye ndị otu Kristi na ndị na-eso ụzọ ya okwu ndụmọdụ na okwu agbamume n'ihe gbasara ndị omekome a niile bụ ndị na-akpa mkpamkpa n'obodo dị iche iche. O wee na-agwa ha sị ha na ihe ọbụla ị mere ka ị wee chekwaa onwe gị, na ihe ọbụla ị mere ka ị wee zọpụta onwe gị ka a hapụ igbu gị, na onweghị iwu ọbụla ị dara, na ma iwu obodo bụ Constitution ga-akwado gị, ma iwu ụka bụ Scripture nke bụ Bible ga-akwadokwa gị. Ọ bụrụ ha na ihe iji wee mee ihe ọbụla ị mere bụ ka ị wee zọpụta onwe gị ka mmadụ hapụ igbu gị. Na-etufughị oge ka anyị anya na ya bụ ihe onyonyo ka m pụtakwanụ. Number 2, whatever a person does to prevent himself from being killed does not amount to an offense. That is the Constitution. Anything a person does in order to prevent himself from being killed, whatever it is not an offense. Section 59 of the Penal Code provides that nothing is an offense of which is done in the lawful exercise of the right of private defense. Nothing is an offense. Vigilante groups, hear the word. Nothing is an offense. Section 60 of the Penal Code also provides that the right of private defense extends to A, the defense of his own body and the body of any other person against any offense affecting the human body. B, the property, whether movable or immovable, of himself or of any other person. In other words, against any act which is an offense under the definition of theft, robbery, mischief, criminal trespass, which is an attempt to commit any of those offenses. Meaning is, nothing is an offense where a person is defending himself or defending another from being destroyed or being killed. So what is the useless nonsense about those who think they have the claim to take lives at will, and then they go unarrested and they go unharassed? The end of it has come. Somebody shout, enough is enough. What I read said, if the man killed somebody because they came to kill him, that the court discharged him acquitted. That devil is a bastard. In case you are saying, Pastor, but is it Constitution you are quoting? Let's go to Bible. Take your seat. Genesis chapter 9 verse 6. Whoso sheddeth man's blood, by man shall his blood be set. For in the image of God made him man. The killer is qualified for killing. Exodus chapter 22 verse 2.
Look at what it said. If a thief be found, so let's generalize it. A thief is the lowest level. Kidnapper, ritual killer, assassin, hired killer, terrorist, be found breaking up and be smitten that he die, there shall no blood be shed for him. But that action was not an offense. He came to finish people, and the people he came to finish gathered and finished him. Those people did nothing wrong. Proverbs chapter 26 verse 27. He that diggeth a pit shall fall inside. Whatever he wants is given. He that rolleth a stone. Somebody say back to sender. Somebody saying you are quoting Old Testament. Let's go to New Testament. Revelation chapter 13 verse 10. He that leadeth into captivity shall go into captivity. He that killeth with the sword must be killed. Whatever he uses to come to kill, with the same equipment he shall be attacked. Now see what the penal code said. It said the person is not only meant to defend himself, but any other person around. And you want to watch them waste your wife and children. They went into one house, they pulled out everybody, ripped women's pregnancy open, plucked out the eye of a little boy, and left him alive with the two eyes plucked out. Somebody say enough is enough. Say enough is enough. Did Jesus have anything to say about self-defense? Matthew chapter 26 verse 51. He said, and behold, one of them which were with Jesus stretched out his hand and drew his sword and struck a servant of the high priest and smote off his ear. Can somebody be following Jesus with his sword? Then said Jesus unto him, throw away the sword. You didn't read it well. Then Jesus said, how did you get the sword? Then Jesus said, I am surprised you are with a sword. Don't you believe in prayer? Anything people want is inside this Bible. I thought that Jesus should be surprised. That how can you be my disciple and you are carrying it in? He said, put it back. For this occasion I am meant to die. So don't use it now. I say put it back because you may need it later. And I am not asking you to use it to attack people. I am not asking you to use it to fight people. But in case they come near you, take your seat. This is the worst one. This is the worst one. Luke chapter 22 verse 35 to 36. And he said unto them, when I sent you without pause and scrip and shoes, lacked ye anything? And they said nothing. And he said, but now, as I am about to go, then said, but now, he that has a purse, let him take it, and likewise his scrip. And he that has no sword, let him sell. Now let me make something clear. There shall be no war in Nigeria. There shall be, can somebody say louder, amen? There shall be no war in Nigeria, but no demonic vagabond, no demonic vagabond anymore. Somebody shout, enough is enough. As I am about to leave, and he didn't change that command before he left. After resurrection, he was on earth for 40 days. He didn't say to the disciples, I have resurrected now. What I was saying at that time, I was playing. Or I was saying it because I'm about to be crucified and I won't be around with you. He didn't reverse the decree. Sell the coat. The time will be coming where the sword will be more important than the garment. If the penal code, the constitution have said it, and the word of God has said it, who is that devil and who is that agent that is saying that we cannot say what God has said? Please never go about deliberately looking for who to disturb or who to kill.
every murderer shall go to hell. The flames of fire. But he said, in case they came to kill you, you are not guilty for whatever happens to them. That should settle some people. That should settle some people. And we are going to pray right now. Father, let every agent of death and destruction in Nigeria begin to die the death they are giving to people. Lift your hand and say, Father, let every agent of death and destruction begin to die the death they are giving to others. Now, open your mouth and pray. And let nobody misunderstand this. Nobody is as patriotic for this nation as we. We have prayed for this nation and we are praying. That is why we are angry against demonic bastards who want to make our prayer a waste. And it will never be. Hold the hand of somebody and say, Father. Akwikirichala ya bụ ihe onyonyo. N'ikpeazụ, ihe onyonyo ọzọ anyị ga-enyo anya na ya bụ otu ihe onyonyo nke nwata nwoke a ị na-ahụ ebe a bụ onye Fulani zipụtara. Bụ ihe onyonyo nke o mere iji wee dọọ ụmụnne ya bụ ndị Fulani aka na ntị dịka o siri wee kwuo. O wee na-akọwasị na ọtụtụ ụmụnne ya bụ ndị Fulani bụ ndị omekome a na-ekwu okwu ha emebiela aha ha rie nne, nke bụ na ebe ọbụla ha gara ha na-agafe n'ahịa na onye ọbụla matara na ha bụ Fulani, onye ahụ ezewe ha eze wee na-atụ ha ụjọ. O wee na-arịọ ha sị ha kwụsị ihe a niile ha na-eme, na ndị nna nna ha abụghị otu a ka ha si wee mee. O wee sị ma onye bụ nna nna ha, isi nna nna ha bụ Usman Dan Fodio, na ọ bụghị arụ ala dị otu a ka o ji wee bie ndụ ya, na ọ bụ amamihe na agụmakwụkwọ ka o ji wee hazie ndụ ya wee bụrụ mmadụ. Ya bụ nwata nwoke kọrọ ọtụtụ akụkọ ebe ahụ nke nna agaghị akọchanwu, bụ nke o ji wee na-achọ igosi na ọ bụghị ndị Fulani niile bụ ihe nwere ụdị akparamagwa ahụ, na ụfọdụ n'ime ha bụkwa ndị na-achọ udo n'ime ndị Fulani ka na-agabigakwa ihe ahụ ndị ọzọ na-abụghị ndị Fulani na-agabiga n'aka ha. O wee na-akọwa na nna ya bụ onye udo, bụ mgbe niile na ọ na-ekpe udo n'etiti ndị obodo ha na ndị gọọmenti. O wee sị na emegidere wee tọrọ nna ya, mana o nweghị onye ọbụla chọrọ ikwuru nna ya ọnụ ya n'ihi na nna ya bụ onye Fulani. Na-etufughị oge ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo ma nụrụ ka ya bụ nwata nwoke siri wee kọọ ihe ọ kọrọ ebe ahụ. Ka m pụtakwanụ. My message to my Fulani people, my dear Fulani people, my heart is bleeding. I cry not just because my own father is missing, but because our entire tribe is bleeding silently. We are hated, we are feared, we are misunderstood, and some of it is our own fault. Today, everyone sees the Fulani man as a bandit, even when he is innocent, even when he is just a farmer, even when he is a man of peace. He is already judged as guilty. But this was not who we used to be. Our ancestors, we are people of honor, people of truth, people of knowledge. Do you remember our ancestor, Sheikh Dan Fodio, Sheikh Usman Dan Fodio? Do you remember what he stood for? He stood for justice. He said, a nation can rise without religion, but it cannot rise without knowledge. And it is true. Countries like America now, they rise because they have knowledge, not religion. Sheikh Dan Fodio fought ignorance with books, not with bullets. He built schools, not bandit camps. He taught justice, not jungle. So what had happened to us? What happened to us? Why are we no longer known for knowledge, but for AK-47
and cows? Why did we abandon the turban of scholarship for the image of terror and banditry? My people, we are destroying ourselves. Today, we can't walk freely in markets. People fear us. They avoid us. They insult us, even when we are innocent. My father was a peaceful man. He worked to bring peace between government and our own community. They called him to help, but now he has already disappeared. He has disappeared, and nobody wants to speak for him because he is a Fulani. Wallahi, I swear to Allah, wallahi, this is not the future Shehu Danfodio wanted for us. He wanted us to lead with wisdom, not fear. He wanted us to carry books, not guns. He wanted us to protect the weak, not oppress them. My dear Fulani youth, don't let ignorance define our future. Let us return to knowledge. Let us return to peace. Let us return to honor. Please, if we don't change, wallahi, the world will bury us with shame. The world will bury us in shame. May Allah protect the innocent among us. May He guide those who have lost the path, and may He return my father safely. Thank you very much. Please share this message, not just for my father, but for every innocent soul caught in this storm of confusion and hate. Please, not just because of my father or anything, just share the video for the sake of innocent souls caught in this storm of confusion. Thank you very much. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo a butere nkwumuche onye dị iche iche, dịka ụfọdụ ndị mmadụ na-asị ya bụ nwata nwoke na o mere nke ọma, na ndị mmadụ kwesịrị ịmata na ọ bụghị ndị Fulani niile bụ ihe na-akpa arụrụ ala a na-ahụ, ebe ụfọdụ ndị mmadụ ndị ọzọ na-asịkwanụ ya si ebe a pụọ, ya mechie ọnụ. Nke a niile ọ na-akọ bụ okwu na-eso akụkọ, na ha niile bụ ofu ihe. Ụfọdụ wee na-ajụkwana ya sị ya ma nna ha nwa ọ na-ekwu okwu ya, ọ na-asị na ọ bụ onye udo bụ Usman Danfodio abụghị otu onye ahụ, onye nke foro ntutu taa, wee sị na ya na ụmụ ya ga-ewekọrọcha ebe niile, wee dọọ ụmụ ya aka na ntị na ha ga-agbarịrị mbọ wee gbasawa onwe ha, wee wekọrọwa ala, wee ruo mgbe ha metụrụ Koran na Atlantic Ocean. Mana gị bụ onye na-ekiri ihe onyonyo a, deere ebumnuche gị, otu iso ya hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka ya mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị, ọpụ gị, nabata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa jiri akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ, ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu, wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a, na-atụsara m ya bụ ihe onyonyo, na-apịara m aka na share button. Ya mara gị mma, ezigbo mmadụ. Udo dịrị unu.